Igbo mma mmanụ, Igbo bụ Igbo, ekenekwanụ m ụbọchị ọma ka tata mara anyị mma. Ọ ka bụkwa nwaada unu nwaanyị bụ Mgbankwọ Chidimma Ofegbu Ijele onye gboo. Nke tata bụ ka esi ogede, maka na mụ ọgbọbụrụ unu n'oge mbụ gara aga na aga m akụziri unu ụdị dị iche iche esi ogede nke ndị oyibo na-akpọ plantain. Nke achaghị acha mmiri ndị sụọ na-enye ayọn, aya ọ na-enye n'ike nọ, aya ma bekee, aya na ji ha akwụkwọ. Mụ wee sụ nketa dị n'ụwa eje m emego eje m akụziri unu na-esi porridge, maka akụziena m na-esi eri ya uti ncha agbara agba, onye esi eji ncha agbara agba were eri plantain. Kụzie onye osi jawo ịchọkwa ịgwọ ya agwọ, akụzikwuona m nke ihe nketa dị n'ụwụrụ na agụnụ na eje m akụzi ya onye esi eri ya na porridge. Aga m egosizi unu akụrụngwa ndị Igbo, ndị mgbe ochie nne nna anyị ha ji esi ya. Ọgwụkwa ha nke a na-akpọ ma gị ka asụ ọgụnụ ụmụ ibe na-adị na sachet, asụ ha esi ibe n'ivute, asụ ha esi ibe nke ọzọ nvute, ị na-agwụkọ ịkọ n'ọnụ. Oje ha eme agwọ na-abụ, oje ha ekwu izu, oje ha ekwu ọnwa, ibe nwa ya nwa mmadụ ma ngosi unu ibe ọ ji awụ ijiri sichaa ibe o duo ha ahụ, ije kuru mmiri na-agba n'okwute ṅụọ, ahụ isi ike asara ọkụ na ndụ. Ngwanụ ka anyị gara ka gosi unu ibe eji esi ya nwa ihe. Aga m ebido na ogede, ya bụ nke ndị bekee kpọrọ gịnị plantain, nke na-enwe ha ewu ogede aka ọtụchana m onye nsi ji eji ya mepere eji ọ ya wụ ibe n'ihi onye osoro ha ọkwaghị iwu na-eji aka ọtụ onye na-esi ka ọtụ nke m ibe ime ya onye osi ji adụghị nwa ọsọ ha n'ọkpụrụkpụrụkpụrụ ya ịgụta ọtụ ka azụ nwa ngara si onye he mee ya. Anaghị m achọ nke na ọ na-awa abịa asụ ụnụ onye ehe esi mee iwu iji aka ọtụ ya onye ehe mba onye osi ji ekweghị oriri isi onye ehe ka ọtụ ya onye na ka m si aka ọtụ nke m aka ọtụchana m ya ebebichana m ya nwa ogede ọ ya wụ ibe nke na iwe wụrụ azụ mangala ọ ka o si so onye na ibe o ji so ha were sie ya. Ọkwa ha nke ọ na-awa esicha asụ ha onye na-esi mee ya iwu ka o wee tọọ ụtọ mba iwe ma ugwu wee ngwongwo na nji wee sie mana ọsọ ha anụ iwere esie porridge go, ọsọ ha azụ friji iwere esie porridge gị. Nke na iwe azụ mangala ka m chọrọ iji si ya taa dịnụ n'ihi azụ mangala ya ka m ji esi ya omeghị ibe kemikal dụkana nke na-ewere yabasị, omeghị onye amaghị ibe yabasị ibe m ji bie ya okpokpo onye na-ewe aka nje eme ya gọnụ eje m akwọ ya akwọ suo ya esuo osudo eze ma akwọ ya akwọ esuo m ya esuo ya ka m ji wee bie ya okpokpo onene. Nke na-ewuru fere ya amaghị m ibe ndị bụ na-akpa ya mana ndị be anyị na-akpọ ya onye ndị bekee na-akpọ ya crayfish. Ọ ya wu ibe na-ewefụta ụtọ nri ọwụhụ ibe dị na waterproof ibe ndị ọcha mere si ibe na iwefute ndị ibe eji mee ya ajụjụ na ibe eji m ibe na-eji ekwudu nke na-ewu crayfish omeghị onye ama ya ọ na mmiri ka o si iwere esicha ibe ọ na-atụgharịkpọọ n'ihi ibe na-enwe ihe ụtọ ndị nne ochie anyị ji esi ibe ọ ibe na nwe nwa gị ahụrụ anya ndị nwa gị ka ibe n'ihi ya ibe na iwu ogiri okpenyi ọsọ ha ogiri igbo ọsọ ha nke okpenyi ha niile na-emecha ibe atụọ ụtụọ n'ihi nke na-ewe okpenyi ka ndị ji esi ya taa dị nke na-ewe mmanụ nri eji m eji mmanụ nri wee si ya taa nke ndị bekee na-akpọ gịnị red oil, mana ejeghị m akpa ya na bekee omeghị onye amaghị ibe mmanụ nri na ndị Igbo be anyị. Ya nwewu mmanụ nri wuru ibe nji wee chọọ isi ya, mana ọ bụrụ na ị chọghị iji mmanụ nri sie ya itinye ya tomato mkpụrụ ma ọ bụ onye ọbụla chọrọ ijikwa mmanụ nri wee sie ya chọkwa itinye ya tomato mkpụrụ ọ nakwa adụ mma, mana mụ na onwe m chọrọ iji naanị mmanụ nri were sie nke tata. Ibe m na-akọwa iji ibe ndị gboo ji esi ibe ọsọ onowu na isi wee sie ya ma ewu na itinye ibe dị na sachet ọ ji atọ ụtọ. Nke na-ewu ose bịa na-ewu ose mkpọ ndọba anyị
ehere ya ehe eji m ya esi nri ọ na-eme ụtọ nri ya fụta nke na-ewu nri omeghị onye amaghị ibe wu nri omeghị onye anaghị eri nri ma nwoke ma nwaanyị na-eri nri ma ụmụazị ha niile na-ericha nri ebe na-ewu ngwongwo nji esi ya o meghị ibe ọzọ eji eti ọbịa meghị ibe eji ewofu dịka m gosichara unu ngwongwo nji esi ya nwa wụ ogede ka m bidozie kịta ka isiwe ya nwa bụ nri nke mbụ bụ na ị ga-ebu ụzọ itinye ọkụ itinye mmiri n'ite ofe ihe a ka m tinyere ọ site na one plantain ị na-esi site na one ọha mere m ji wee tinye nke m maka na onwe onye m na-esiri ya nke m na-eri ugbu a mmiri m asụgo aga m etinyezi ogede ga-abịa ihe mbụ ka ị tinyechara ogede gị ọ naghị aya ahụ tupu ọ yee ọwụ ihe ọ ya awụ itinyecha ichere eche itinyecha ya nke a bụ azụ ka ị ga-etinye ka itinyecha ya nwa bụ ogede ka itinyechara azụ ngwongwo nri m niile dị ebe a ma crayfish fere ya ma okpe imo ma ose ha niile dịcha ebe a nụwa itinyetu obere mmiri nke a bụ nri o nwere ndị na-anaghị eri nnu itinye one ị chọrọ na nri ka itinyechara nri itinye mmanụ o nwere ndị si etinye mmiri ọkụ tupu etinye mmanụ na nri ka ọ wee sụgharị ya a na-agụ oge ọnụ mgbe iji ya etinye nka itinye crayfish 10 minutes itinye mkpụrụ onugbu 50 minutes unu ga-ahụ na nke a ga-asụgharịkwa kịta m tinyechara ya nwa bụ ngwongwo aga m ekwuchizi ya iwee cherezie ya mgbe ọ sụgharịrị ihe ugbu a anyị ga-enene ya bụ nri anyị sinyere ka ọ dị ọ na-adị mma onye sikata nri ikwupe ya nene nnu ma ọ tụkwara ọ bụrụ na ọ tụrụ itinyekwu ọ ka fọrọ obere hapụtukwuo ya obere oge ka nri etinyere ya wee gazuo ya arụ ugbu a anyị ga-enene ya nnukwu anyị ga-ebutuzi ya ka anyị kụwa ngaji n'eze maka ndị ji ngaji eri ijikwa ya nụ ngaji eri ndị ji aka eri were aka rie ndị otu mụnwa wụ mgbankwọ ndị nwee ya na wee ihe na eje m ekufute nke nji eri ụmụazị na-emebi aka na kpọọ nri nwa ọ na-ama mgbe ohere ọkwụnụ na anụ ka ọ na-ekpo n'ihi ka m na-ekufute ya na-ekpo ka ndị ibe ndị akpọ ya n'ihi ibe ogiri na-ekpo nwaanyị na-eje m ejekwe ka ha na-egovi ya ogiri ma ngota ha nekwa na akwụchasị na m aka ike ebe kwụchasị aka ike ibe na-awụghị ibe eji ọnị ndụ gbuo o meghị ibe akụrụngwa ndị oyibo dị na ya ọ ebe kwụchasị aka ike were aka ha na-eri ya na ya ọkụ dawa ma eji m eri ya ọ dị ụtọ asụdu ọgụ eji m eri ya n'ọkụ ma ngwatafu na iwe were jee balance zie eribe nniwa nsi ọ na osi atọ ma ejeghị m ekwu okwu taa dị na ụmụ Igbo o mere ndụ ji asụ ibe n'ihi mgbankwụ na-eme omenye mmadụ ji esi ibe na-ejighị magị omenye mmadụ ji esi ibe na-ejighị akụrụngwa ndị bekee ibe m na-agwa unu wee wụrụ na
ibe ngosiri unu nji wee si ibe ne nji wee si plantain na jeenu na-abịa omeghe onye ebu n'akụkụ ahịa omeghe onye ka onye bụ abịa anaghị azụ ma ndụ n'ori n'obodo oyibo ha na-enweta chukwu ogiri ma ọkpaka sef ọ na-adụcha n'obodo oyibo ya na wụrụ ndị buchazi na ndị ga-asọfa bụ na Lagos ma ọ Port Harcourt ibu unu je eme unu jee n'ahịa unu egokọrọcha iberi ma ogiri okpehio ma ụgba o ma ogiri egwusi unu wekọtacha ya nke unu chọziri isi nri wechanụ ma gị n'akụkụ ingredient ndị oyiri Igbo kpachaghị ya n'akụkụ weenu nke na m gosiri unu were na ya wee sie ya ibe owuwe unu eji na-esi ọkwa maka ndụ unu maka mmadụ anọkọta azụ nwata etoghị eto asụ breast cancer anọkọta asụ agwọ mgbu anọkọta asụ ejere eme operation nke nwa na n'ihi nke mmemme isie ike na ọ na-awụ oge mgbe gboo na ibe na ndị nne nna anyị ha na-eri ọ ya mere ha ji sie ike ibe dụkachi si kee ya natural things ị na-eri ya ibe na ibe a nsi omere ibe wu akụrụngwa ndị oyiri Igbo dị na ya ogiri ndị oyibo na-eme ya plantain ọnụ oyibo ka esikwa evute ya ibe na-adọdụ na abaka ya adị ya nwa kenenu ya nwawa ihe ka unu hụ ka o si atọ unu ga-akpọkwa ijele onye gboo na ekwentị si ya na ọnwa ka anyị abịago na njedebe ya ụmụ Igbo afọ m ka bụkwa Chidimma Ofegbu Mgbankwọ ijele onye gboo ndị emenụ ndị nke m ka emesịa ka ndị ribezie nne